Obodo delugo jiji obodo delugo ya o ụmụchukwu oge ga-abịa ma ndeewonu. Anyị nwere good news. Eze a ka chọkwa n'iburu Bible ọzọ. Eze a ka chọghị ịbụ a Christian again. I want to turn to become a Christian again to carry Bible. Anọ m tata Ezugo Global kpọọ m na phone kunu ya na-afụ n'ihe onyonyo. Ezugo Global wee kpọọ m na phone wee gwa m sị na omega accept 50 million naira challenge m tielu. Na ọ ga-akpọta onye dara ngwụlọ Jizọs mere ọgaba ije. Kpọta onye kpulisi Jizọs mere ọgaba ije. Kpọtakwuzi onye ogbi Jizọs mere okwube okwu. Na ka mụ na ya ga-esi mi ya bụ na a ga-eweli the money nye ofu onye ndị Igbo ma ama. So nsi ya suggest onye a ga-enye the money. Osim suggest a J Park okwu anya ọnụ. Osim mba nsi na njikpọ J Park na onye dị famous ndị Igbo ma. Osim mba no ka enyi ya junior brother Nnamdi Kanu. May accept ozugbo mention junior brother to Nnamdi Kanu. I accepted it. So ụmụnne m nyanwa ka m na-echezi kọọrị ọ sị ka ọ kpọọ nwanne Nnamdi Kanu na ya na ya ma agree ka ọ kpọzie m. Iwote nna egwu ka ọ kpọzie m. Then ka m wetazie check dị 50 million jenye nwanne Nnamdi Kanu ka o je dutela anyị maka agwa m ọfụma very clear. Otu a Benny uru agụ dị ịkpọta onye ahụ anyị jee na village onye ahụ obodo mana onye adara ngwụlọ yes na school ọ na-aga bụ mgbe ọ dara ngwụlọ na ụmụnne ya ajụrụ ene ndị a ọ bụ yes na onye adara ngwụlọ akpọrọ ya jesi ekpere were ọkpa na-abọgara ije nata ya rie the money ya rie the 50 million. So ihe niile a na-agbagharị since 2020 m bidoro agitation a nsisi kpọfụta onye ngwụlọ Ezugo ekpolo gị aka na ya akpọfụta onye ngwụlọ olakabashi dablabababa mana ihere megbu unu nwa dala ngwụlọ gara ije n'eze akụ na-eti mkpu asị nso bụrụ onye ọzọ na-adahọ ngwụlọ kụnụ chọkolie 50 million naira. Ihere mee unu enwere bonus nyekwuziri Ezugo ọ bụrụzi iwu na onye nwa baby virgin gwọrọ any church in Nigeria any church bonus ka ọ dị because before asị bụ m onye nwa virgin gwọrọ ịghọta nke m post this week asị m onye nwa virgin gwọrọ n'Enugu mana ọ bụrụzi iwu na onye nwa virgin gwọrọ anybody in any church ịma gwụrụ onye ngwụrọ gaba ije gwa onye isi ọfụba ụzọ ịghọtago. So nke abụọzi na ọnwa virgin no anybody ma dara ngwụlọ Ezugo ihe bonus ka m na-enye gị. So wee na-asị shame to ndị niile dara ngwụlọ Jizọs mere fa gaba ije na Nigeria. Shame to ụmụ Igbo niile amụrụ okpuru isi Jizọs mere ha fọba ụzọ. Shame to ụmụ Igbo niile dara ogbi gị nwa bụ onye ogbi na-emebe Jizọs wee mee gị fọba ụzọ m wee na-eti mkpu asịsị 2020 gị bịa ka i were 10 million mechebugodo ya 20 mechebugo ya 30 mezuzie ya 50 million kịta ụna gị nwa dara ogbi Jizọs mere ọkpụkpọ okpu gba nkịtị o wee bụrụ onye ọzọ na-ada ha ogbi Ezugo ga-abịa dị this morning. Ihere megbu unu nwa dara ogbi kwuru okwu na Nigeria. Ihere megbu unu nwa dara ngwụlọ Jizọs mere ha gawa ije. Ihere megbu unu nwa kpuru isi Jizọs mere ha fụba ụzọ na-abịa nwere claim ọ this 15 million ọ bụrụ Ezugo Global ya bịa claim ya. Ifere megbu unu shame on you. So ana m echezi Ezugo Global mụ na ya akpago ọ sị ka ọ kpọọ nwanne Nnamdi Kanu na phone. Ozugbo kwuru nwanne Nnamdi Kanu I didn't doubt it. Ozugbo nsi ya ụwa ọ sị ka ọ kpọọ ya na ha kpachazie ọkpọọ m. So I'll be waiting for his call. Ekwesịkwa m save number ji kpọọ m save no too much call na receive sometimes. I'll be waiting for his call ọ kpọọ m n'oge ife. So ka okwu niile abịa not them surprise the whole bishops anyị nweche na Nigeria the old enough to be our grandfather at the age of 60 something years 70 75 o wee eziokwu na Jesus adịghị eme onye ogbi okwu those elderly people na-atụ dị asị. I am still surprised. Kedu afa village gị nwa na watch m nekụta ya na be nna gị ụda akụkọ anyị n'unu gị ya reality. Onye ọ bụla ihe ike me na be nna gị nwụ na nwa ozugbo onye ọ bụla agwọ ọta na be nna gị ọ bụla etritiri ozugbo na anwụ anwụ. Onye ọ bụla ya cancer na be nna gị na-enwere what it takes to fight it will dies. Na nwa ijere m nwa na bụ unu nwụọ a na-agụta ha ọnụ. Na be nna m ma agụtara gị mmadụ one mmagodo ma ụmụ ejima nna azụ na school. Mma ha jere m nwa nwụọ. Understand?
onwe nke nna na school na umeji ma mma ha mụcha afa nwụọ otu ị nọkịta nweghị onye Igbo ya asị ya kpọọ onye village ya jere m nwa nwụọ ọyarị nwe ọ bụrụzie ho village ka anyị ma ndị dara ngwụrọ na be anyị ịmakwa ebe ngwụrọ ji wichi aga amụrụ ọda ngwụrọ na mmadụ amụrụ mmadụ okpuru isi ndị onye kpuru isi from birth anya ya na-akpa akpọ ọ dị ọkwa ka onye na-ekpu isi eke that is glaucoma inwe ike na-afọ anya onye ebe na-akpuru isi from birth anya ya na-atapịa otu nke a miracle nke a jefu nwa virgin so somebody anya atapịa na ogide a na-afụ ụzọ jesie ekpere nata were anya na-abụfụazie ngozi na chidimma alabakatabashima ọga 50 million is out si ezugo global ka nna echezi ezugo global jizi okwu niile na ezugo global Nigeria Limited. So thank you for calling me today. Thank you for accepting this challenge. And congratulations to you in advance because you uzim the bonus. Ko ya re bonus na nsi no nke nwa virgin gwolo. Ma onye TB Joshua gwolo. Ma Sulemanu, ma Moto, ma Elijah Enugu, ma nke nwegoro bank nwe ma university nke Enugu ba ya the first Yahoo boy enwe no n'ụka bụ onye Enugu ba. Second Yahoo boy gwo onye Enugu before nwa virgin na ndị otu ya join bia. So John waga Chineke jikwesi n'Enugu akpọnite m ka nkosi ada dia evil plans. So enye m unu bonus na ọ bụrụ ọsọ onye nwa virgin ngwọrụ maka ihe na-eme ha maka ọdịmma gị nwaanyị dị ime na anụ onu m gbala Jizọs ọsọ Jizọs ga-egbu gị ndị nwụọ ịma mmasị na enwugo egbugo many of you n'iru m gbara ndị ụka na Jizọs ọsọ ọ bụ na ịdị ime face a gynecologist nwee ego gị jide ego gị n'aka inwe ekwe ego ị ga-anwụ nwee ego jide ego n'aka jewa Atlanta asị gị na a ga-eme gị operation egbukwa n'oge inwe delay nwa gị anwe ike nwe anya 430 ma ọ bụ na ime ya survival inwe delay inwe a lot of contraction too much inwe delay ịnọ na labor too much ịmụghọ nwa maka na ime ịchọrọ ime operation o nwere ike mgbe ya eme the surgery ọ bụ na nwa anwụgo n'ime afọ gị and ụmụaka na-anwụ ọnwụ ike ha nwụọ n'ime afọ asị ha nyụọ nsị ọkụ fana bịa ha nyụọ nsọ ka ịfụ nsọ ka eju ha ma ọnụ ma iru ma everywhere duto na ha struggle gide ka ha pụta n'owe ihe ike mee ha n'afọ gbam onyụọ nsọ ọkụ tie mkpu n'oke ọnụ wee nwụọ ụfọdụ pregnant mothers egbugo and some of you na ndị doctors nwere obi ebere if not ọ bụrụ na ọsị kwubia with the law unu nwa dị je ụlọ ọgwụ ka unu mụọ nwa with operation na Jizọs n'unu manwụ ndị dọkịta ekwesịghị ịdị na-ekwupụtezi unu nwa ahụ because arapụ nwa n'afọ gị 20 minutes gị nwa ya bụkwa onye nwụrụ anwụ maka na igbugo mmadụ gị nwa gburu mmadụ isi gị kwesịkwara ịna but thank Chukwu Okike for the good heart our doctors and nurses nwere. I'm telling you gị nwa ji stupidity of Christianity gbuo nwa gị na afọ ekwesịghị ịlapụkwa gị nwụọ maka na ọ bụ na nwa ahụ nwụrụ ọnwụ ike igburu ime na ụfọdụ ụmụ nwaanyị egbugo mmadụ akụ na asụ eligo n'ọbara maka na na-ekpere Christianity ịghọta ị nwere adịa iche na ihe a na-ekwu na onwe onye na-ese mụ na all for your good ihe eze akụfụ n'anya ikponite m n'ụra echi ngwa gị na ihe m fụrụ na Igbo Love Themselves Charity Foundation enweghị spirit in anywhere enwere evil spirit in anywhere enwere demon na anywhere ihe anyị nwere ụwa bụ ajọ mmadụ practical o mekwale gị imekwale ya ọwa mebie business gị mebie business ya ozu seti boys ka ha tie gị ihe gbanarị ihe kpọta boys nke gị tie onye ahụ ọ nalaga n'obi gị ije jide n'obi nke ya ọ ihe anyị nwere n'ụwa ma ndị ije ego ga-eme gị intimidate enwere ebe spirit bi na ya dị unu evil forest unu na-atọ ụjọ na village unu nye m ya ka m were ya mee real estate ntinye ebe ahụ bulldozer ọ bụ na ebe ahụ atọ n'oto ji arụ ma na mabreza akụ ifere ebe a na-agwa gị na ndị mmụọ bi na be unu na ndị nwụrụ anwụ bi na-atụ ya ụjọ ọ ga nyefee m ebe ahụ n'aka ka ime agreement m were bulldozer D7 tinye ebe ahụ ọrụ 1 week ọ bụ na ebe ahụ abụrụ estate ma na mabreza akụ gbaranụ ndị ụka ọsọ ị ga-anwụ kwa ịma nna wesịghị dego kiyo ụwa endere that na gị nwa bụ nwaanyị na isi gị dị det ije na dressing salon edozie gị isi nwoke toto o jee kpọọ isi ya fonu gị nyụọ itinye ya n'ọkụ otu eze agụsa atinye ihe mere iji ekiri m tata maka na ị nwere ihe nwelụ ọ bụrụ maka na ibe Kristian ọ bụrụ maka na ịbụ nwa dibịa ọ bụrụ maka na ị nọ n'ogboni ọ bụrụ maka na ị nọ n'ọkọt ife mere iji watch this video because you have what Ezak have ihe mere onye Fulani ji ekiri this video maka na o nwere ihe nwelụ kedu ihe o nwelụ ihe o nwelụ bụ fonu
mepe Facebook tinye data. This 310 ọ bụ na onwe ha ofu n'ime ọma nkiri m. Ọ bụ na onwe phone mana o mepe ho Facebook ọma watch this live video. Unless mo na-ekiri ya na nke onye ọzọ. Ọ gwa na onwe Facebook ọ tinyelo common data nkịtị. He will not watch me. And it's for everybody, both mo onye Japan, mo onye China, mo onye France, both mo onye Saudi Arabia. Otu aka ọ dị everywhere all over the world. Amani m ihe nke ndị Africa ji wee dị iche. Mmụọ na-achụgo nwedị ka onye na-achụ. Over how many billions of Christians na Nigeria nwere okwu asị Bible no mụọ ọkụ unu enye m 7 days nye m 20 days onwero Jesus na mmụọ n'okpe gburu mụnụ nna m nwa na-aga mụ katazie esi na madam mụzikịta mụ mesa mgbe m gbara Bible ọkụ so ụmụ na-abụ ka m mụtalụ ofu nwoke na ofu nwaanyị nchi ime ọzọ mụ ofu nwa nwoke nchọzi ime ọzọ ndị iche esi ka ha kene m n'ife mme were ejima nwoke na-abụ ọzọ nyekwa m nchi ime ọzọ mụkwa nwoke chọọ ime ọzọ mụzie nwaanyị ọ bụrụ nwaanyị na-abụ n'ụmụ nwoke na-asị Jizọs arapụ gị na-achọ nwa ọ sị gị na onye oyi emere ebere ka oyi emere mụ nwa gbara Baịbụl ọkụkọ oyi emere ebere onye na-achị efi nọ n'ime ọfịa na ebe mụ na gị isi ka oyi emere ebere ịtụ ime mụta nwa ha na-amụta mọ bandit onye ji kidnap Chibon girls ha na-amụ mọ bandit na Chibon girls have produced more than 500 bandits because here kpọruru over 100 and something people mgbe kidnap Chibon girls ọ bụ na ha ncha mụrụ ụmụ 5 times 100 is 500 Chibon girls produce go up to 500 bandits na Jesus mere ka ha na-atụ ime na amụ bandit ka gị nwa na-ekpeziri ya na-eje money mass na-achọ nwa ọga jee nene nwe low sperm count Oga jee nene nwe low sperm count jee nene ma nwunye gị nwere fibroid jee nene ma nwere varicyst jee nene ma fallopian tube ya ma nwere nsogbu jee nene egg ya ma na-eyikwa akwa enwere mmụọ ọjọọ na-emụta nwa enwere mmụọ nwanne nwaanyị a na-ekiri m na Esther Emezue so na one of the greatest fighter of ndị nwa virgin ono keta Esther ahụ ka ọwụ onweghị power ọ bụ na nwere n'iwu ya ọ naghị ezu oshi na mmụọ ọ naghị ezu na ha nwere niti na Esther Emezue emenugo na mmụọ kama na otu ifere oke ịchafụ ndị ụka n'isi so ekenye gị ya body n'isi ka Esther believe ono nwere mmụọ na-achị iri ya so nwu ya so ihe na-enye Esther nsogbu na bụ believe not seeing Esther funubela ajọ mmụọ fu ya ọpụta n'iru ya kwụrụsi Esther abụ m ajọ mmụọ Esther Emezue abụ m mmụọ Esther funubeghị ya mana program ga Esther ka o believe ono nwere mmụọ ehiatago na Esther na-atụ ụjọ maka ịma na poverty Nigeria na-afịa arụ so ụjọ poverty na-atụ ya ikwujo Jesus maka o nwere ike okwu against Jesus odo ogbenye and mana onye ọ na-anọ na Nigeria ha ejiri ogbenye so okay for one things Esther nwere ka ọ bụ na ọmụtago nwa and ọchọkọ ọ dịrị ụmụ ya na mma so onye nwere ikwu against Jesus kịta ụjọ ga na-atụ ya ka ụmụ ya ghara ịta ụfụ ihe na programming so ife na-enye Esther nsogbu programming Esther echezikwa na enwekwara nwa ọgbụ ya nọ na Dubai yetago ụmụ ya nọ na Dubai na-eme ọfụma Saudi Arabia fancha na-emekwa ọfụma ndị amụrụ Esther the same day ya na Esther mụchara nwa the same day na Saudi Arabia ụmụ ha nke ha na-emekwa ọfụma ihe ọta na-ekwu so mana program go nwanne m Esther ndị onye maka na-eme ga remove Esther from this myopic mind ka Esther were kwechiri ndị iri ya weta aka ọkpọ physical mana ha na-abịa pịaga ọkpọ physical enwere onye iro gị nọ na mmụọ enweghị onye bụ mmụọ Dr. Genesis na-ekiri m kịta all the way from America ezigbo mmadụ from California ọ bụghị mmụọ medical doctor ka ọwụ nwee nnukwu ụlọọgwụ na Nigeria birikwa America ịghọta nnekwu na-azọ ndị be ndụ na Nigeria na-azọ na America enweghị ọ bụghị mmụọ ka ọwụ now gị nwa na-ekiri m bụ mmụọ na-ebu agha kedu onye na-oke over 10,000 people a na-abịa ekpere ma nke nwa virgin ma nke Elijah Enugu ọpụta na onwe ndị fa na-achụ ekpere last year ka ekpe this year ịdịgo addicted to it onye nwa na-eme ndị ana ka m gwa gị every Christian ụdị mmadụ bụrụ president Christians ga-enwe ma Nnamdi Kanu gwa gị na enweta Biafra enwe school of reasoning ịghọta then ụdị mmadụ mpụrụ president mma tinye Christians another cause fire na-agụ which should be cause of reasoning ụta afa na-agụ si ya luke ụdị mmadụ mbụrụ president mma remove anything religious teaching na school then tinye cause of reasoning. If somebody like me can be a president of a nation tomorrow, anything religious teaching in the school should be removed, and there will be a course called course of what? Reasoning. Understand what I mean? So our people need to reason. The problem of a black man be echiche.
ụmụnne m anyị adị ka ngwa gị eziokwu ihe ndọcha ji itinye ha ka baghị ghara ịdị mma. Mmụọ ahụ na-eche gị egbugo nwekwe mbọsị ichete mmụọ onye ọcha ka o gbuo gị. Enwere mbọsị ije were ekpere sị ka ịfa ya mmụọ si na Germany na-enye gị nsogbu. Onwebeghị mbọsị ije were ekpere sị ka ịfa ya mmụọ si na London na-enye gị nsogbu. No, ndọcha program go ka ihe eti onwe gị, maka mgbe ọbụla ihe eti nwanne gị ihe eti gị onwe gị. Ihe etie m na fight n'eze akụ nwere ajọ mmụọ na nwe ebe ndowere ọgwụ ndowere sika onye nje gwa gị na ọgwụ na ekpere bụ ofio na ha arụ ọrụ. Ana m eput ya tu isi na ibu dibia. Ihe bụ dibia na Igbo ndị na-agwọ ya. I respect dibias ndị ji mgbọrọgwụ na-akpa akwa agwọ ya otu akwa ndị oyibo si eme. Mana isi na bụ dibia na-agwọ ọgwụ biznes ayara ịga n'ilu gwọ ọgwụ otu eze akụ nọ na kpụrụ ma ntete ma mụ na ga-ese etie program na ịbụ nwa dibia na ibu ike na nwere ibobo mụ na ga-ese eti na na-agwọ ọgwụ na-eku ume. Mụ na ga-eseti program ihe dịka na United Primary School Mkpọ ma na Nnamdi Azikiwe National Stadium n'Enugu. Any field ọbụla ndị mmadụ ga-abịa isi mbịa ka m na gị tụọ challenge na ị nwere power DB nwere ọ ga-abịa fụọ m ọnụ nda na maka Chukwu okike abịa ma ime ya mma dash gị 20 million tie the date and time today. Ma ewere ọkpọtiwasịa gị ọnụ dade mana ma brezi akụ. Religion bụ scam. Ndị Gboo ji sị gị na ihe amụrụ amụ ka ihe agwọla agwọ. Ebe ndị Gboo nọgide sị gị na ihe amụrụ amụ ihe na-eze agụ na-agwa gị na-abụ ihe amụrụ amụ reality. Ndị ọcha amụrụ ka esi achụpụ ụbịam ụmụtụ ya. Ọ bụrụ ndị London na-eme ya, ndị Saudi Arabia na-eme ya. Why? They did not believe in the same religion. He believe on ụdị ihe agwọ ma ha believe na one common sense. Japan mụta ihe na-ewepụ ụbịam fụnọ gịnị inwe goods and services na befa ha mụta ya ha na-ekpekwa other religion with Israel na the same pattern Japan ji wepụ ụbịam na befa ka Israel ji wepụ ụbịam na befa. Ifu na ihe amụrụ maka ihe agwọrọ agwọ ndị ihe na-ewute ma ọ bụ na ndị ụka Jos na-eje ekpere understand na-ekpere Jizọs fa I won't be angry with them. Mana nke a bụ na onye ụka na-eje ekpere na-epreach gị na ikwete na Jizọs dị mma inwe ego. Ana m atụ asị ikwete na Jizọs inwe ego ọ ya ga-ana ụbịamana na ezinụlọ gụ moto accident ama abụzi nke gị ndị ntọ ama afọ gị anya ihe isi kama nzute gị fie na-esi mụ na unu. Ọ bụ na unu na-eje ụka na-eji ayị ala n'ime Jizọs kpamkpa na worship onye ọcha. I have no problem but persuading me to believe na nnabata Jizọs ihe adịrị m na mma nsị gị na-asị na enweghị ebe Jizọs nọ to bless anybody. Jesus be the first scam and the Yahoo that the European used to dupe Africa. Understand what I mean? Religion is a scam. Nwanne m nwoke Ezugo global emego m your challenge accept. Understand? Man, I'm happy na isinye on live program where that was somebody na pick call. If you call once I'm with my phone, I pick. Eyatago unless mo nwere nnukwu engine aka nye PM phone. Understand? Nye my PA phone. Tata ịkpọrọ ọmụ ji phone and mụ na gị ekwu na ọka ịkpọ nwanne Nnamdi Kanu na phone na ịkpọsa nwanne Nnamdi Kanu na phone na onye maka ihe enye the money. So I'm waiting for your call. Ezugo Global, I'm waiting for your call. Na ị ga-akpọtara m onye police Jesus mere ọfọbụ ụzọ amụrụ na Igbo Ukwu ndị ngo na Igbo Ukwu mana onye akpụlisi ama onye ahụ na-abata ete ndị agbaji abata ete mana onye akpụlisi na ha mụrụ onye a na nka ndị Enugu na nka mana onye akpụlisi mana ọ dị very simple na amụrụ onye a nwa na ụga ndị umeze ụga mana onye a bụ onye umeze na okpulisi ọga na amụrụ onye a na mkpọ ndị ụbụba ma ndị mgbachọ ma ndị amafọ ma ndị musiome ma na onye akpụlisi very simple. Onye ọbụla nwere ụmụnna moto gbuo onye ala nwanne mmanụ nwere mmadụ evri ihe na-agagharị kịta dị gị ka ọ na nwere mmadụ ihe mere mụ na gị ji atala afọ iji iche na ị nwere mmadụ na-achọrọ help because na Christianity demonize gị anyị amazi na nwanne anyị ga-enyere anyị aka ifu mbọsọ na mụ na gị ga-anwụ ọnwụ ike kịta ka ị ya ama na ị nwere mmadụ ha wish na onye nwere anwụ na-apụta n'afọ beria ka ị ya ama na ị nwere ma ọ gwa ifu ka ebe a na-eme meeting ụtụtụ abịa mee meeting maka gị ka ya esi wee ni gị ụtụtụ broda ga na Zaria ji maka gị kpọchie shop ọ ma nzụ ahịa dadị natawa all the way from Zaria broda ga na Abuja jiri maka gị book flight 200 and something thousand natawa ka enyi gị maka na enwere ọnwụ ike and ihe gburu gị poverty mana keta poverty ya na-enye gị nsogbu they will not say pim they will not talk to you if a na-eme meeting ka ya esi goolu gị akpati gị enwebeghị meeting eme one day ka ya esi nye gị 10 naira kete dị ndụ and onwe ekwene ka ụmụnna gị mee meeting ka ya esi nye gị 10 naira today because na onye ga-egbo olo gị mkpa gị bụ Jesus. Your people has been programmed to believe that the only body that can solve your problem is God. But in Europe, they go to meet in 24 hours on how to bless their brother. That is why if you find yourself today in Europe, ịchọta onwe gị in Europe today, it is a wonder gị nwa ka batara Europe taa ka ezi ka ndị obodo si wetebere gị nri ụba gị ụgwọ
wetebele da ikporo family gị bata n'Europe today within 1 week obodo ga-ama na ị nọ logo wetebele gị ihe kwesị inye ụmụaka ọ bụrụ na ọ na-adịghị enye gị ụlọ. I'm telling you, asị ka eziokwu n'isi Nigeria lift all your 4 children now to Europe within 1 week obodo ga-ebido nyebe gị nni, because they are in meeting every day on how to bless their fellow human being. But Africans are meeting every day on how Jesus is going to bless one and every one of us. We believe in faith spirit in abroad to come and bless us means that we are shithole. We want nothing. We want nothing. Onye oji believe na chi onye ocha wetere ga-agozi ya simply means that you deserve not to be a human being. Yes, because it's weakening us not to make something happen. Wanime moto kan no na Toyota car made in Japan, they are not Christians. Ofo obono na na isi ka ndi che na hotel get abata ni memota. Bia me this live video. Yatago. Enwere anything 21st century children mepute today ana afanya from Africa. Nene magazoga back after something years. Ro Facebook again one for something year na Nigeria na call me GSO me na Capalion. Idro me piotali. Mark Zuckerberg in Facebook or connect I'm handing no US, manding no Canada now for me ba. Again one they for something years ago school na UNN na Uniben na Unizik na Oko Polytechnic. Iwe me pono again wa go China suit me pono again wa go na IMT. Bia na gwamo mihe me na Capalion, ni hike me na Capalion ben nage. Onye zagi ibudo na akọ Capalion ihe na na-emedokwa gị onye uturu na akọ Capalion inwekwa sense onye izo ogu na akọ na anyara ndị izo ogu na akọ Capalion inwekwere uche na ene ka the dirty village aye this na village aye no place to call a home dirty from this one to pot everywhere, and we are talking about obodo dust adro na befa ihe men obodo dust adro na be ha onye igbochi wosị gị Solomon and Gomorrah na 21st century. A black man call you men obodo Solomon and Gomorrah. Snow Solomon ko Solomon. Moro ono kaso. Onye Igbo ga no gide bia se na obia dog mass. Na ya so Latin. Na mass. Onye Igbo ama ha so bennie. Onye Igbo bụ opụta ụmụ ya je school asi ya no Igbo speaking. O resemble so ka o jese me the slave masters obey. E na no ebe onye Igbo na asụsụ Latin. Onye riri fada kpomkporo amụ na-akpagharị na ga na-enwere ho pastor na Igbo reverend fada ndị Igbo ba agafe idi mkpabi na ya chọrọ ife ya eme ihe ka Israel ji wodobe ihe ka Geneva Israel ji wodobe ha na Geneva ihe ka Japan ji wodobe ha na Tokyo eche na ha na ka China ji wodobe ha na Guangzhou. Onye bai na-enwere homa no ikpoyere aga slave yo ga due process ndị Rome dowego na onye ala gago this due process no ya abụ fada na onye Fulani gago this system no ya abụ fada gachaze the due process eche ya fada osai na God akpọ ni okibe ewu obiasowala in Latin etetene sente tene etuswe tutene tene tutete atunetu atunene nene tune atuneta tita tanatu ta tuntuta tanatu tanata tuntuntutewe. Oye Igbo na-asụ Latin. Onye Imo State na-asụ asụsụ obodo ndị ọzọ in order to promote slavery. Onwegwere onye village ndị ahụ masị mmadụ ka eke ime enwe time ije mụ ka eke ime. Onye Rome nwe time ije mụwa isi mmadụ ka eke ime o mechoghị ihe na-eme na ije mụwa kedu ka eke ime kedu afa gị. Anyị kpọgo onwe anyị asị onye ma ọbịa ọkpọkọrọ were akpa afịa ndị nna nna anyị kwuru akwụkwọ nsọ ọdịnala anyị ha adịrị dị. Akwụkwọ nsọ ọdịnala anyị ha adịrị dị. Nna nna anyị kwuchiri okwu na onye kpọọ ọbịa ọkpọkọrọ ewere akpọla afịfịa. Jesus bịa meda gị obi, Jesus bịa gwọọ gị ọya, Jesus bịa mee gị nke a, Jesus bịa nye m ego, Jesus gwọọ m ọya. Uho. Jesus gwọọ gị ọya simply mean that you are displaying to the world that you cannot build medical facilities to save life in Japan. Ọ bụrụ fọtụ gị, ọ ndị ori a. Maka ma mgbe tiri anyị egwu a na-asị bịa gwọọ m ọya mọ, Jesus bịa gwọọ m ọya mọ, bịa gwọọ m ọya mọ, Jesus bịa gwọọ m. Mmadụ fọ agụrụ Elijah Enugu a bịa gwọọ m ọya fọ ya ngokwa andọ nkwala ọnwụ ike. Nwekwara idea.
mmadụ fa goro Elijah Enugu ahụ Jesus bịa gwa m ọ ya egbugokwa ofu onye ọkwụnụ nwere idea ị nwegwara idea 4 people agoro Elijah Enugu so gba ndị egwu ya gbara ndị mmadụ alọ nda brainwash. One of them have died and she died out of sickness. Ihe ni na agoro Elijah Enugu agwa no nwere nke nwezu 20 million account ya. I swear with my life. Ndị ni na agoro egwu God is gonna bless you. When he bless you no one can curse you. Ila hanato. They no get up to 20 million for the account. Na brainwash na business. Mgbe na alalo ka famu anya ba na studio na alo di egwu na cook ya nwanne ke we nata ga ego. Yatago. Ke we nata ga ego. Na odene belego na mgbagbu. Ifele mekwe ndị ọka niile dala ngwụlọ ọgala ije. Onye ọbụla bụ onye ọka kpiri isi fụrụ ụzọ. Ihele megbuo gị. Gị nwa bụ onye ụmụ okpo ọka na anụ unu m. Dala ogbi ube okwu. Iwe gba nkịtị ezi ugo global onye na-ewe bi claim egi kwesị iwele ifele megbuo gị. Ifele megbuo gị. Gị nwa bụ onye isu na anụ unu m. Iwe bụrụ na ịdala ngwụlọ meche gaba ije. Iwe lapụ mkpu a na-etisi nse ezi ugo bi iwele 50 million. Shame on you. Gị nwa bụ onye mgbakwa abụọ na anụ unu m. Ịma na ịdaburu ogbi. Ndị umeze mgbakwa ma na ịdala ogbi. Aka m na-atọ na mgbakwu ma na-edala ogbe. Iwe da ogbe n'aka m na-atọ na mgbakwu. Iwe na-anụ ka nna announce 50 million since bịa wele iyara ije bịa wele ego 50 million ọ bụrụ onye na-ewi eri the money ihe na-emegbu oge. Gị nwa bụ onye nteje abụọ ọgụ. Gị nwa bụ onye ifite nteje na anụ ọnụ m. Ị ekpoburu isi ekpere gị ekpere fụba ụzọ. Iwe nụ ka nna announce ego asinsi gba nkịtị wine na nteje na mkpọ na ifite nteje na mkpọ. Iwe gba nkịtị onye na-ewebu ebe iri ego a. Ifele megbuo gị. Ifele megbuo gị. Anyị na-erizini ka nkata maka because of na motor accident na-egbu ndị mmadụ ya gbara na-eji ụlọ ụka. Ọ bụghị n'isi m, ọ bụghị n'aka m. Nwanne uwe nwere shortcut. Watele every country nwere shortcut to the world today na-ata afụfụ. Because n'ịma mmiri kịta ka iji obodo ebe isfọrọ go shortcut ebe as plane nwanne a ga-edo ogodo na refugee camp. Na lie, you know, go to a camp as leave. You don't go to refugee camp, you know, you go to there. And he is again, you would tend the eggy, you would take 200 years, that she eggy, he was slave. You know, Nicola, Jesus. America, not Italia, I could never kill us. Oh, Father, more than a million. Oh, Father, more than a million. Jesus, where the video? Oh, Father, one million. Money make a root Italio. Jesus, kiss me, yo. Jesus, kiss me, yo. Oh, kiss me, yo. Jesus, kiss me, yo. For the money, 1 million. Chine don't want 1 million. If I want 1 million, Emeka want 1 million. Monica want 1 million. Emma want 1 million. Money made Italio. Jesus, Jesus, mama nyamilio. Jesus, Chingwa David Jesus, oh Father, woro ni mi ba. Mbaija ba gozara. Oh Father, woro ni mi ba. Jesus, iwe chetamu. Uya mara uye ngozi o. Uya mara uye ngozi Jesus. Kone rere o. Odome bojuda o. Chingwa yoruro bara o. Nyamoro uranobe. Wabi no bochato. Agabo nyane yendo. Jesus ekelengi. Uya mara uye ngozi. Mere de ma o. Mere de ma o. Mere de ma. Jesus mere de ma o. The word of God says we are others go and fail and we can succeed. The Lord have proven to me. You have proven to me that your word is here and amen. Father, when we are 5, we left all the does the same time from Morocco. Chinedu and Ifai, they all died in the sea. But you rescued me. Ole prado, le prado, le prado. Kata, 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 la, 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 la. See? Black man is crying to Jesus na Chinedu na Ifai nwona mmiri nyanwa anwụọ.
nwamogo ụtaba ma akpọgo ụtaba bụ ezigbo ihe ndị ichie na-eri na-enye ha ụbụrụ. Ọ bụ na ndị ọcha rụpụtara ụtaba na-akpa akpọkịta, by now a ga na-eri ya na klọb. Yes, anyị ga na-egi ya one slab 2 million. Ọ bụ na ndị ọcha chọpụtara nkwenu, by now a ga na-eri ya na klọb 200 million. Onye ojii enwe ọkpọrọ ihe o nwere, ọkpọrọ onwe ya asị. Onye mgbu ị na-ekene Jizọs na ịmara mmiri ji Europe. Ị mara na onwe Dubai nụrụ nwaanyị dada enyere up to 35 million. Isi ya congratulations na ọmụrụ nwa na ọnụrụ nwaanyị. Inwe ha idea ị na-ekene Jizọs na ụmụnne gị nwụrụ na mmiri na enweghọ nwa mugu chere onye mfe ha enene phone maketa imepe ifo fa with dirty disease fo ha oribido gị ọmarugo na keta ka eze akụ ya help ya keta ka ọ ma na eze akụ nọ n'ụwa eze akụ help me just type eze akụ help me keta na WhatsApp keta ha nche map ya na anya eze akụ help me eze akụ help me na n'anya kefo ha ndị mgbu help me they carry me they go where I don't know. Help me nene hancha. They Igbo love themselves, sir. Ezak Matthias. My name is this. We are from Abia State, Ben, the local government area, Ibere, and I am writing this message with deep pain and urgency in my heart. Ori bidia nene ka ọnụ ha sa atọ ma ori bido edewelu m ọ na-edelu onye ọmalụ ka nsi lalụ n'aba na mụrụ ma rikwere nri aba na mụrụ ma kwụgo ụmụaka 7 m mụrụ ụgwọ akwụkwọ ma dinye free education ọ malụ ma meju ụgwọ ụlọ na ifo na-edelu m. Dear Igbo love themselves, Sir Ezak Matthias. My name is so person. We are from Abia State, Ben, the local government area, Ibere. And I am writing this message with deep pain and urgency in my heart. This is about my only uncle, my father figure, who has been suffering from a stroke from over 2 years now. He is the only family I truly have, and his condition has continued to deteriorate despite all the effort and money I have spent to help him recover. I work as an Uber driver in an Uber driving treaty or physiotherapy. Onye na-eme Uber driver ga onye physiotherapy ụgwọ gbọ onu nwa me physio, one of the most expensive department nọ n'ọgwụ na-alụ ọla na-afọ anya. Na asị m na ya bụ I'm Uber driver, and though I do my best with the little I learn, I have reached my limit. Hospital bills, medications, and daily care have become overwhelming. Because ni onye nwe stroke nwanne ndị physio ga na-abịa daily care. Ona anyonse na we na papa pass nwanne ga-akpe nje Michael Ogbalaga maka na mpo yozo da stroke merije gaba ekpere ka mpa nke gị yari da stroke nwanne ejekwane golo mpa gị machine BP mpa gị erugo 40 years 45 years gị nwa na anụ merugo 45 years and nwere BP machine na be nna gị. Don't worry, stroke ga-akụ gị and makwa mwa be Ezak na-ekwu jewe ekpere kwụsị stroke ya akụ gị. A reverend father once invited me, say mmare be dibia mmedoje ya na go stroke na ege abụghọ nsogbu n'iru Chukwu na ọdịnala n'Enugu ka nna we reverend father practice reverend father that stroke na-ege ntị. Anyị gocha nke onye aba na nke onye ọzọ osimo Uber driver overwhelming. Each day I watch him grow weaker and it is tearing me apart. Please, dear sir, I am begging with all humility and sincerity, help me save my uncle's life. God bless you richly as you consider this hurtful plead. Yours sincerely, so person from Ibere Bende, local government, Abia State. Odia Kamagori, Obama na video call. Why just type of please help me? You type of please help me. Na anything please help me. Na Facebook, na WhatsApp you want to go. Okay, zam enough fear. So what am I telling you? You need to wake up.
Ka go kwa nko yozo. Ngo kwa nko yozo. Okay. Hold on. Neba na-erigi mugu. Na-erigi mugu. Na-erigi mugu. Wene na ya now. Onye nke buru bịa. Ula bashiba olibido goyen ga say good day Mazi Matthias Ezak nwanne oze na kpomo ya leba antichrist o Mazi oya Mazi oya tizia Mazi ka o we to moto na nta zo yo mena na mbo na Good day Mazi Matthias Ezak, please forgive my direct message. I was giving your contact after several search for it because I know you are someone who cares deeply about people in need. If we go job man, every watch go job man. Oh yeah, now go lazy boy. We go see Piamu the statement as come with Obi as go hell go them number na again them mad don't think and repeat here get the right up all the very sweet and calculative as only one I can with you. Also, please forgive my direct message. I was giving your contact after several search for it because I know you are someone who cares deeply about people in need. Your statement na because atuogi. Water ki di go do ke water no ma you know go do no ne praise again. Oh yeah na ba konuche we know. Then awesome, and I am reaching out on behalf of a man who is dying in silence. His name is so 56 years old man from Ishugu, Ibueze North, Enugu State. He is my uncle for over 4 years. He has lived with a terrifying facial tumor that has blocked his nostrils, disfigured his face, and left him in unbearable pain. When you tumor on a picture send the channel, maybe go. Tumor, unbearable pain. He currently lives in an uncompleted building, completely abandoned and surviving through manual labor, even in this state. We have managed to bring him to UNTH and have so far completed several medication tests, but we are currently stopped. The next vital test is a CT scan. One CT scan. Le brada la kabashida orubotoku. Mba CT scan maganda hausa obra magandi Igbo, right? Okay, reality go teach you lesson. Able CT scan okay? In what idea? One okay na. Abro your portion. They play. Negenti. Also the next vital test is CT scan, which costs 70,000, and we have run out of funds. When you actually treat it to major CT scan, obidobe we go be plate and almost 1.2 million. Oh yeah, baby put the tumor because I with jaw. Then the every size of human jaw, keta this place no afia. And he go to the plate, he will the plate, he will the the plate and return back to the company. If you already wrote one another size of it. And we him I return to the company in Lagos, the company return back to abroad. I will we are the same shape. Send the while again. Ndocha amalogo nunu ge enwe tomo na nwa mo na ge ya mo ye enwe tomo. Fa na aru those things. Mana onye oji ekwete onu na nwa ya ge enwe tomo. Talk more of nwa nki ya. Yata uwa aburu feel one if you no face this world will face us. If you no want to face this world, the world go face you, and you go to collect. Go collect what. Negenti. Also, his next appointment is Thursday next week, and without this CT scan, we fear his case may be delayed further or worsen. Sir, I'm begging you, please help us. Any form of support or even helping to amplify his story can go a long way. Time is running out, and this man deserves a fighting chance. Onye deri ha ife na ogore ezigbo agwo ibi ya na toka sugar.
Cabros got oyeze he married him, he married him, he married him. On a toga na kwaka, he married him. Oriro de makana goya, he married him, he married him, oriro de man. He married him, he married him, obogi boga, narambunenu. Obogi boga, narambunenu. Aka na goya, obogi boga, akage, narambunenu. Kwara yaka, obogi boga, narambunenu. Onyamara, onyengozi, onyamara. Aka na goya, onyamara. Okoko mikomi. Ahomo maramo, onyamara, onyengozi. Jesus, onyamara, onyengozi. Omechirodomo, no, no, no. Omechirodomo, no, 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 no. Omechirodomo, no, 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 no. Omechirodomo, no, nakana woyo. Omechirodomo, no, no. Mwachi kukwara yaka. Omechirodomo, no, no, no. Odumu we wolodu na asi Daniel welcome. Mwachi kugedo odumu ya no na ndogi. Odumu ya no na ndogi. Mana onye na-agwa gị ya na-eso gị agba flight ticket ma ọchị ije Abuja. Ọchị ije obodo oyibo ọgba flight ticket otu onye Muslim si agba flight ticket. Mana ọdụmụ nọzi n'ụzọ gị ka a na-ewepụ keta n'okwu ọnụ with microphone onye China rụrụ ngwa. Nwa atụrụ Jesus nara ya nara ọdụm at the count of 3 1 ọbịa power. Jesus Omechirodomo no. Kedu ọdụm akpọsịrị ha gụcha akwa nweta họrọ onugwu ọdụm nọ n'onunu. Jesu ga-emechi ya na akpọ Colossians chapter 10 verse 18. Oge Daniel atụkpuru ya n'ime ọnụ n'ọdụm. O rekandabala kabasi marama. Ọdụm wee na ya wee fụ Daniel wee sị na bụ nwa Jesu wee kwụsị na onye ọbụla nke tụkwasara m obi ga-adị ka ugwu Zion nke na-apụghị iwezụga n'ọnọdụ ya. Ya mere nji gwa gị si na abụ m nwa Jesu. Tupu igbuo m, ị ga-ebu ụzọ gbuo Jesu. Igbuche Jesu, igbuo Chukwu nọ n'ime ya. Igbuche chi ahụ kere Jesu nọ n'ime ya. Iwe gbuo achịcha. Igbuche achịcha, iwe gbuo Eucharista. Igbuchezie Eucharista tupu ị nweta m. Wo si na ịbụ nwa Eucharist. Ịbụ nwa Eucharista. Jesu ọbịa. Jesus. Apụ na-apụ. Tumor na-eme apịa. Tumor na-apụ. Kedu onye anwe HIV? Ọ na-apụ. Ngwa flush away. And the count of 3 1 2 3 power. Kedu nwaanyị a na-achọ nwa? Oge Esta na-achọ nwa. Esta wee kpọọ Jesu si ya, oge erugo mgbe ị ga-enye m nwa. N'elu ụmụ ọgbọ m niile kuruche na nwa mana enwebeghị m nwa. Jesu wee si ya n'abalị na n'ụbọchị ya na-abịa na ị ga-ekuru nwa gị. Ngwa na nwa kuru. Mma Ngozi na nwa kuru. Ọbịa. Power 1 2 allow him. Leave him. Don't touch him. Allow him. Ni roro na gudu. Roro ni roro na ka ndocha jiru bulldozer. Caterpillar, if you remember bulldozer lolo oloba. If you remember D7 je kill ime ofia almost son pim. So ihe na-eme na gudu. Bụ ihe ndocha ji roli na eje roll no express. Maka otu roli na ni roll no ihe express otu aka isi roll na. So ihe ndocha. So ihe na-akọ ka ndocha ji wee rolling. Ọkwa were rolling na rolu ihe na express, right? Nwatoro Jesus. Whatever siri begi mugu nwanne ekpere ni na na-eme gị be ego ka eje egbo mkpa nwe ndị dị lazy nwe ndị bụ ndị oshi nwe ndị bụ ndị ama nwe ndị si na ha ma menwe ezigbo ihe n'ụwa no ha ajụ ife onye ọ bụ ndị ụka ndị isi ụka bandits. Somebody ji $100 and something million go private jet. $1 million go there go there 120. Okay, makwa ninye $1 million keta insho village mnine gen walk. Inye $1 million ma tie street light na my whole village mnine. Somebody go there go there 110. Imakwa ego ne imakwa bona imakwa no fu church or ide boka the boys na enwe for 6,000 branches. For 6,000 branches ya. Obona ha na nata 10,000 each branch. Or just come wo
na each branch na submit 50,000 every month. As in each branch, you go only provide 50,000 naira. It times by 46,000 times 46,000. Ima we go no. We talk more often. Each branch may make millions a day. Open a high budget, each branch and I need 1 million. It may go up. Iyamakwan. Imama. Because ni bonye really. Ibonye really. Okay, sa bom na phone since. Okay, habu phone. 50,000 times for 6,000. Jago glory key phone no. Even almost 2 billion if I'm not mistaken. 2 billion 300,000. Okay? 2 billion 300,000. 50,000 times for 6,000, 2 billion plus. Kimari ndani when they go, imana ngora 1 billion in record 50 kama mistake mama bokta kwali. Ufanye kuna maka calculate 50,000 times for 6,000 branch. Ikuyo kwa nika me peche mana UK ne pounds. Kimana nta billionaire in dollars. Billionaire in dollars. Jesus onye fe gomba wete otunyonya. Ejegom ka mi he gbasara health insurance ka ndi Igbo nwe standard Igbo health insurance. Ejegom iji ya obuno oni idrin nnukwu ego. Ị ga what 8 billion cash before you establish such thing na Nigeria. Ichiketogo mi make and buy us 1 week and singwa can create your account, create Igbo health insurance. Na one fee Igbo obona Ghana kunye 1,000 account every month. 1,000. Then onwe mbanyi chaga yalo the same day. Una the 60,000 na we such money. Onye yalo kesi eba agwo ka edem njewe iji outcome nwetebe na mmenwe up to 8 billion emetobe haka 8 billion naira emetobe haka na account before you register insurance company. Google it, health insurance company. We call the internet. They say that I must have up to 8 billion naira untouched. Because no real nature but keko yesidema Kwisi gazielu nwoke mama afunu na ata ona ma keta aro de gesi na miracle wo akwaro dem keta aro de Buhari vote in ochisi anwuru. That is health for you. Mandi ene wote moto Buhari won na okenye o na onye kala nka anwuru o ceremony meni wote no nwobere ihe fo ade mari finem inwuchu onwu ike afuni ne negeta ni sigizo na primary secondary university anani. Could you imagine somebody got university so now come on the comment section? A graduate spend the 4 years in school, got you service. In the home, or believe in Jesus. Kenyeri haka. A graduate we see your order say haka. It creates an idea. Understand? So you need to wake up. You need to wake up. Esu gosi na no ga akpoto ye ngwolo apatakwa m na oso ya heme oso ga eme ogba ana m eche koria okpo ogwa m chori ajewe na ewe obi mu na eme live video nsi agha aru ya ga na onye ka na edere m 70,000 ego CT scan ko onwe. If you have 50,000 times 46,000, 2 billion 300,000. Let's assume niche branch. Here, my one village itself. Yetago. 2 billion 300,000, 50,000 times 46,000. Ichi na gina hane mo fee. Aye. Narari na buka cheze how many churches Catholic church inwe na Igbo kimari say go nda na send na Rome every month.
Every Pentecostal game went for 6,000 branches. Check how many branches Catholic Church went. A marriage at one the bishop 8.something million every month. When I generate the 8.something billion every month in your Rome. Now, on your Rome, and I was a bishop and I control those slaves 8.5 million. Or when I know peanuts came with the out of billion on any. On your child, marry again, and you go free. It better work better. No, yeah, Haji technology, Rube, he always security Haji technology, yeah, camera everywhere for security. Jesus, and then you free. Poverty Haji creating of job opportunities, we weapon a befa. Jesus, name Meseriga free na befa. In a befa atago. Jesus, name Meseriga free. Mabus, hate me like Jesus, but say a powerful from in Romans, a mother of your book. Hate him when they like Jesus. Separation with Jesus. But see Gabano bakalege. Le Prada Calabashima. Oh yeah. But see Gab fall on bakalege. Oh. Ye crema lavasia balava tata. I'm a waggy chini. And not be by Jesus and ba. In an old Jesus. Jesus up by my apple brune nobe. And when he home and coy and took onyala body sinan. Una the reason of maybe a sages or about Basaraka no boat as an apple budia. Now, open EBUKA man everything about Christianity but why you 419 booking. Now, if you say Jesus if you're na cross on a road or no the guy will not bobo mad no be within two. Unya mwa una fumba hong flesh any na they go soft. They're not gonna so Obiani na go that's wait yani nega I press it down wakia na ba no ruziana wait no ruziana no ta inwa dia no to aso nya podo no boat man of just boy your kind of what brain ga gworo no mad just no road I see effort no mad just no na cross balance along we see effort and one ko nya nwura balance na cross ntu ahụ self nwere ike dokara na aka ya dobia na arụ ọbụna weight ya dị more heavier than particles na arụ maka na otu ọ bụ onye nwụrụ anwụ arụ ya ga-adịzi otu a na aka ya mọrụzie. Are you getting me? Just megodi test ni ha na-ekwu na n'ikedoro gị aka n'azụ n'ikedoro gị aka n'azụ n'ụlọ ụta maka na nka dị ndụ jide nwa my son mana ọ bụ na ma anwụ ga anwụ nkịta mma emezi ụta yọta and mma otu a kụdoro m aka otu mma otu mma ya ọzọ ayọ maka aka m gbasaziri otu a aka m na-abụ gbasa like this ka mme why na aka m na-abụ gbasara otu a n'elu so mma ya ọzọ ayọ like this yọọ ayọ ntago yọọ ọfụma then aka m anọrụzi otu a aka m ihe ga-ejidezi aka m abụ azụ aka m ntu ihe niile ọ ga-anọ otu a even on Monday flight ọ ga-anọzi like this because ebe niile a bụzi weight m na surprises ya. In what sense no one of the government official, serving government official in Ebonyi State, waked me up some days ago. And we're going to Griffin FEMA last year. No, toto first call on the ABC so toto. And so yena put one note or simeza, Ihoma ye melum, Ihoma ye melia melum. We peak interest. If only can do be seen the best na bomo yenzuzu makana we are no need in health insurance. Oh yeah, look, I just got my brother Maricha one in a picture. So bad, I wish you good luck. Zuzube, I'm on Zuzu, no problem. None you got advice, key say them. Ijima Jesus na me pono ponya rake zako. Onion Zuzu. Jisika now. Oh, Jisika. Yatago, yen and meko him avoid the quiet Meggy. Quiet him in Dibo, Kayamako say a Roman at China. Yabia Qualaga Jesus is all oh. Jisika now. Now, this man called me, Kedi Ogwam, Osimu Ezaki Homa Gabiaria, Bialum, Njubia, Osimu no one takeria beli and Avcasianaro. Yacho wait up, baby, ditch, Yajaketo no go jekete no way. Yacho at your baby balls when I get where my program. Yotago, Yasimba. Niezakuni, Kennedy. Because I teaching him mezinya this week in eji area bob na ejeje na we kpọrọ nwa takiri a jewe keba na bia jewe UK eme ya test obu no onwe ihe ọ dị aneji to yatago
Oneku mkpọtụ ya gana. Okay. Obuno nwe ihe da moto nke asem na yime go da aso. Oh, hybrid now. He's electric car. I foresee him again. Nyoko, mtuno da aso azo mero no back. All the on since ya everybody there on all the on. The electric car go. Aye. I went kaim all electric car. Ya no de ko mele poka. Menye gidi oko mbeti ya na gi oga biru. Nti advice ka ha nna magic na miracle. No de ka one virgin ha be ga target. Ana start amoto moto kwara aso nyi oku oda afa ya oku nti ya na gi ona aga nti ya zo ga bazu zi ya na moto yi nwoke na atokwa no meba bigo ona frebo wana aga oburu nke mu na nke start nyi oku yo ya edeba pom pom. So what am I saying? The man was name and we test na you ko bu no we hear that energy too. E attack. No, what do go when you not just over treatment again, you was here for man go tell the child. And almost here behind the Gorian a shop right. Every mbwe the amateur. Nya usi nya nwata kiri fa, nwata kiri aru ya wo chap diki eji ncha. Saro. Oberi o kamemu na ge buru problem ti o nwa ni si mo ni he na eme ge bu common something. Your problem is just common something. Obeli ife ige wechapụ n'anya gị kpọwa veji maria kpọwa na nkulu ga-eme na gị since asụ unu jebe village unu jewere na nkulu ga-egbugodo gị ngwa gwagodo m ọya na ya gị bụ poison ka m treat gị ka ọ na kedu onye nyere poison anyị ga-eme as a program gwagodo 1 month program ndị niile nyere poison mana ndị ha bụ yes ekpokọta ndị na-enye poison ndị na-enye poison ndị na-enye poison ajọ ka ikpokote ọnụ ka ije ha me testing yes doctor gwa even aya ihe na ya mama wonke the poison ndị zọtara azọta na ndị riri eri n'ọnụ ndị agbanyere na okpuchi mmanya meela anyị ezigbo ebere barista meela anyị ezigbo ebere meela anyị ezigbo ebere celebrate Igbo land what if one I work at Bolomona Gison when receive a call. When I used to go see no you will 50 million, young one and I'm the can. You know, brother, and I'm the can. Nah, you with them with okay. Can you do 2 for you? Okay, who called you? Oh, for you, so food them. And that woman or boss, no, a church over on Nigeria. There was a particular church in Guadia as bonus. Anywhere near bonus. That but on your onye ngworo obodo mana otu ya ni na-ekpoko class 100 class 200 ndị na-ekpoko wheelchair ndị ngwolo a niile na mesịrị miracle a ebe ka ha nchọtala anyị ofu onye ka ifu na ọ na-eme akpọ ifu na ọ na-eme very simple something maka isisi chọta na ụmụ nwaanyị eji surgical item arụ na China wa afọ kupụta nwa ha ka nkụ isi chọta ndị ebere ugwu ha ka nkụ mụ bụ number 1 ebere ugwu ihe ni na bụ ihe mere mmadụ eme na ọsị ndị chọta ndị ebe ha ugwu ndị ebe ha ugwu ka kpa nkụ ọwasị ya eme ndị nka amama ya eme ndị nka we'll keep on pushing until we get to the destination. Yes, and that is liberation of our mental slavery. And what onye jigi bo onwe jigi. Onye na asị gị na onwe onye no one place in emege even we are not ashamed. You got to go. Just tell the person is a lie. Onye jigi will government. The system they have designed for you is what is holding you down. Muna gana abokwesi. Onwori kwesịrị na achọ ọlụ ma igusi akwụkwọ. N'obodo oyibo ebe ndị a design the system ọfụma. Ịnụ akwụkwọ gụcha ilukwa na 18 years ọlụdụ. Akwa ndị anyị na-agbafu na-eje obodo oyibo. Every time onye na-achakpa onye alụta ebe ọmụ ife ọ na-alụ. Kedu ihe kpata n'obodo anyị nọ ya na onwere ife na-alụ? Ichwe military kwuo nkwu echi. Nwanne echi si na nkụrụ ga-ejide gị na village na onye na-eme. Graduate nearly 70,000 na Nigeria. Kedu ihe o gotere m nchu? Another way of sending somebody to criminality. Yeah. And we should tell ourselves the truth. Nobody is coming to save you. Your savior is the government in power, and that is why we are struggling very hard to put the best government in place.
to liberate our people. All government ya logo, government ya provide low security. Onye a na-asị gị na onye nche na-eche na onye na-eche obodo na-eche n'efu, asị ka ọ na-atụlụ. Go and ask the person onwe mobile police na bie mbu egbe chie. Enye gị apron na ihe asị gị you should declare I am whatever they used to call themselves. Who are you? Ja jụọ onye Fulani who are you? Onye Fulani bu egbe chie gị n'ụzọ, you kidnap gị. Ja jụọ ya sị ya I am so person, who are you? Ịdịkwa ndụ wee ka ọ na-eme na isi na-asị gbaa n'ụzọ na Anambra by 8 o'clock 9 o'clock isoro eme ifu na ọ na-eme ndị be anyị ntị ya anụ ife adọrọ kọrọ gbata onye ọbụla ya ama ife ọ bụrụ mgbe isi gị alụ ka GP tank ife a na-ekwu ife a gbasa mụ na gị. It's for your good, it's for your children, it's for your generation. Forget all this benevolent spirit is going to do this one for you or not. Onwero mmụọ na-abịa inyelu gị aka. Aka enyelu onwe gị bụ, first of all, give our people education, liberate them from this mental slavery, and provide enough system, good system for everybody. Peter Obi keep saying, we want to make Nigeria work for everybody and not for the few. It's just a good system. A good system, but now you are son of a nobody, but you are somebody in Nigeria. You don't need to know anybody to be anybody. 100%. Because government has put everything for you. Government has put every infrastructure for you to survive and be a human being and earn a living wage. Operating a luolo in a luola na huge 70,000. So 150 go to okay hoje. You go to moto, but you must go na that. Ngwa ka gbakọ ya barrister. Now, onye ọbụla bụ onye Nigeria nearly 2,000 naira in the morning. So ya hectare kata imokwe ego no. So ya. So almost 15,000. That is half salary madu. Half salary madu. Now, mmadụ nearly 2,000 in the morning, the afternoon, the evening, night, but 6,000 a day. And do you have nearly 6,000 a day per poor person? When nearly a plate in the 2,000, one it is a ban. I'm telling you, what you don't have now, if you go to 6,000 a day times 30 days. Imagine. You can't say that is 180,000. 180,000. Yeah? Man, I graduate nearly 150 salary. It might not swear from 150,000. You can't even with deficit of 30,000. Ojo dogo already. Oto no to criminal yate. Obro no to no go no ngwa bo onye were ya n'olu. Chireke melu ga bele. Ego ga dafuna. Bob ni nyele allow nwe access to your money. Yes. Oh yezuni ya no. No, you don't. I dey preach. Onwere amomi ibulu. And that is why so many people will come and establish something to work in Nigeria. I find out that the staff they employ will keep running the place down. But they are not paid. When you get 150,000, that is even one of the highest you can get anywhere. A graduate. Calculate to 2,000 naira per day. For a meal, it's 180,000. Kezebo yeji we go tap wo ye. Unu obi ni anye be ko yeji kwo ogo ya. Motor ja agba abi olo. Going and coming back every back and if that and you required him to come by 8 o'clock and stay till 5 o'clock. On happen no more receive us alone in a day. 8 o'clock, get to by 5. Kwado bidi ogwe ko blu nwoke ji umu. Nuto fu nwanyị na nwanyị nwa na abo. Nwunye ya je ụmụaka ya je akwụkwọ. Nwunye ya je ọlụ no fu 150 salary. How did you survive? How? So what we are saying is that it is practically impossible. The system have been designed to make you fail. And because they have been designed to make you fail, the people that have designed it have now told you to go and face that it is one spirit that is causing your downfall. It is not any spirit anywhere. If system was working, you don't need anybody to go and pray for money. The Igbo people that give you Jesus don't pray to get job. Job is already there. They don't pray for good road. Good road is there because it's government that will provide it. Human being like you and I. Nobody else. Not Chukumonso, not anywhere. Nobody else do it for them. They do it themselves.
But here in Africa, they will give you Bible and tell you should pray for a good life. Good life that is, in fact, even if you come to the life index, this lifespan of the people that are created in this universe, I think Japan is the highest. Japan, yes. Japan, one more konye Jesus, far more konye Merima. They don't know. Okay, they don't know anybody. But the system have made it that once you are in that country, you will live like 87 years. Before okay, now only you barrister. Which means Japan Japan. No, the system, you know, the system will make you sure leave them like that. You live like that is average lifespan of a citizen living in that country. Because my brother, what do you need? Like on my brain get out. Ona ina aputaketa ise batala ofu ipo ebe ni traffic ejidegi ibe nke before na lu ebege na lu okwa adoro ije adowo generator mo bi wolu gallon je gba fuel igbatacha fuel before na anata okugo 9:30 umu ga alarugo nwebe nke eshiri ni abani ihe bi agbanye oku prrr ife nwe shi n'ụtụtụ melu mkpọtụ blue carbon monoxide kpochie ebe gị ọkwa ka iwe fuzo we makitago n'iyi eri n'abani ha ta na akpochi o before emechi ife a ọ na-akwa 11 what kind of life imeche iwe be mulanya ọ na-akụ 12 ye je gbanye generator bukpo gị na ọchịchị with heat ma how do you survive? Now the people living in that everywhere is green, in fact green, cool life everywhere is green. As at age of 18 inwego na ebi icho no odo icho in your salary or God you will get it, the system will tell you to pay so they don't even trouble you. If you want loan, they will give you. If you want to be an entrepreneur, you don't need to come and bring your grandmother certificate of birth before the bank will give you money. System has been designed to make you survive. No one be jega heje. You want to go? I want to be jega They know you. They know you from the one where you are born. Yes. Even when you, they say Bible say before you are born, they know you. These people have designed a system that know you from the day one you are born. And they have made life easy. If you want to live a simple life, go ahead. You want to go to the higher, you go ahead. But there is a minimum life expectancy of you. All things, unless someone accident, yes. Accident, yes. Because anyway, speed limit of every distance, anyway, road distance, the system will fine you for running against the distance. So how will you die young? I know we should not die young. Meanwhile, your road. Go and check it. Travel from Anambra to Abuja today. And tell me how many times you pray on the road. How many times your heart caught because there is no network and the place is bushy and the road is very terrible. My brake driver abanike. Oh. One more you say no good job. Brake nike. When trailer is following you up and down. Nkena fugo kwebe because on the other trailer on the other side and half walk na moto na enwero AC iwe dị ndụ we na aga ebe nwe na-eje 4 no AC. Oh I want the other drive a book wali bu n'ishi ha. So if you all this hard life and the 4 have now heat and eme onwe ka onye echita onye nwere bacteria ibuli anawa contagious disease. So all this Nigeria, first of all, our problem, our solution starts from liberating ourselves, knowing who we are first. Yeah. And then we elect the people that have made things happen, people that have worked and they have developed, they have made things happen. Yes. Those are the people that we know that it is bad for a woman to come back 9 o'clock or 8 o'clock in his house and there is no light. It is bad for you to be going to work in the morning and then you will, what do? You come and on this thing in case they bring light when you are out. On fridge. You on fridge. I was in it, you live in a fridge. But oh, maybe. What kind of life is that? And our people is saying that Jesus will, that is where my problem starts. How can the Europeans, the Americans, the Japanese, the Chinese, the Dubais, and every other people, or Jesus na lolo fankefa una ngokoluche. Ogwo madu do kamuna gina melo fankefa.
Why is our own? Why are we believing that one benevolent spirit from heaven will come and do it for us? It's you and I that will do it. And the earlier we do, the earlier we start knowing that truth, that it is our responsibility to do it, the better for us. That is the Mayor point. Chief. That is the point. So if you like, go to any religious place and start praying and rolling yourself on the ground, believing that your problem will be solved. This is a border. We wish you good luck. We wish you good luck. We wish you good luck. You roll Lucian at the ground. If you finish rolling on the ground, you will come back and you'll find out that that problem you carried to that prayer ground is still as it is. I encountered real life problem. Yes, I encountered it, and I know where I got my solution. Sure. Oh, Yes, wedding. And to a practical solution, I went to the best of the best, and they saved my life. With millions. With me, of course, now. With millions. Where I go to Nigeria. With millions. Yeah, now what about block Wakukifo? Go come. And this is testimony them. Okay, man, often no. I said testimony. Yeah. Manoye chinazo na zonwe. Onye achụwara ya no ndu ya na afọ na ndu adọrọ igbo. Ndị Igbo kunye no no. Everybody. Nobody is coming to save you. You have to do it yourself. You have to save yourself. No spirit is coming to save you. The only savior you have in this world is the government. I have been a victim of insecurity in this country. And when I say victim, I'm talking of first-hand victim. Kidnapping experience. Boy, face to face. So what you are seeing live today is just a miracle. Those things you people call miracle. Okay? That is why I'm alive today. Battle. If government have provided security, why should I be afraid of walking on the road? But government has not provided this security. But the religious leader told you that if God does not secure a nation, no, mobile police Bango, now you know they again. When can you know that they didn't know they again? But the reality is here today. Problem no they again. Exactly. But the reality is here today. Rabbi Shitaka Baba. Just Jesus. Contact sure. February the Ozundi Ebule Monday Melusila. Another branch of Unoka. February Ejawono. I wanna say again Jesus na go ya. I can go ya have any right that day. Name Jesus ga okbo. Nkemelu na kwara obosi okwo na be no noka. Ka ndị na-amara Chukwu batara wele egbe. Ọ bụ ofuko Igbo adọkwa ị na-eti mkpu ihe asịsọ dịka okwu iko. O bido n'ọwọ nọ agba afa ka nchi. Mmadụ ibe gị chelo ikpelu Chukwu. Ndị na-amara Chukwu abata ebe a gba afa ka nchi. Jesus anọ na-ekiri. A na-ekwu ndị nke ọzọ na-eme live na ya live video na ihe esi ebe a bịa kpokolo ha ncha. Esi ebe a from there to Niger State ọ bụ na ụlọ ada afụdo ugboro one ka ive ya emedu nwoke ọmana ugboro one ka o si alụ gị n'anyị wee malụ na insecurity bụ ọlụ gọọmenti ka ọ bụ na ọ bụ ọlụ ndị ụka. Kedu ụbọchị n'ive ya eme gị iwee malụ na ihe amụrụ anya ka azụ. Ojukwu gwalụ ndị Igbo na onye ndị ilo gbalụ gburugburu na-eche ndụ ya mche mgbe niile ọ sọrọ gị na Chukwu na-echeri ya ndụ ya. Ndụ anyị nwere bụ ngị nwee, it is your responsibility to secure it, and it is your responsibility to vote and elect people that will make sure that your property and your life is properly secured. And that is why we are advising all the youth, if you are a member of Omen and Abuzezo Unando, join politics. Join politics. But say ya kwụ ụgwọ akwụkwọ enwe ka ọ bụ na ị ka na-akwụ 100 plus kita. But say ya asịsị gị no 500,000 ma ngị ma ọlụ oyibo gị ma everything ị na-enweta in a day, in a month bụ 150,000. Mgbe abụ ka ihe eji gbasa gị. Akwa gbasara gị.
You don't know that government is determining your future, your life. Yes, because they can raise school fees to 500,000. You can't do anything. Last as of May 29, 2023, I take 12,000 naira to fill the tank of this car. Yes, you're right. Today it cost me 52,000 per week. You're right. How many percent increase? How many percent increase? As you are running the car, you are running your home, the generator in the house, if you are using generator. Okay, that is how you power your home, you power your this thing. The same thing, the person that you are buying watermelon that time was 500 naira, one big this thing. Today is 5,000 naira. And you are a family, you buy one, how many will you buy? It will be enough for you. The same way the school people that are paying as of that time, they are paying a student school fees of 10,500. Today they are paying 150 something thousand for a child. And you are telling me that it doesn't concern you. One man came to Eagle Square and say subsidy gone, and that is how your life and my life became almost, in fact they reduce you that are in middle class, they reduce you to lower class or poor, of course, poverty now. And the people that are poor, which are millions, we are reduced to abject poverty. That is because one man made announcements on the day of inauguration. Subsidy is gone. He just said it, and that is how your life and my life will keep buying things on a higher price today, and keep your money became nothing. In fact, as of that May 29th, dollar was 420 naira now. Today, how much are you buying dollar? 500 and be 1,300. 1,000 something. How many percent increase? You don't know those things, those policies. Woman policies will be the thing that will change you. In fact, one decision of a government can render you poverty. Yeah, it can render you poor. Forever. In fact, it will useless your life. Almost even your name. You got some boy now for in an account again now for 500,000. You will reach Jafia. You pull nylon now. Of course. Oh, yeah, you pull nylon now, bro. Oh, yeah, market. In a night like this, and I do again. I thought I had money. But the money is gone. The system has collected it back because there's no more value. Because we are elected fools. Do a 10 million account. We need here. Easily more fee here. Agula. I'm not fair on account. You work when you're I'm not fair on any account. Agula. On a batapam. Agula. And there's nothing you can do. You better say, you keep adjusting, just like we Nigerians. We keep adjusting to the new system. We keep adjusting ourselves. We keep, even when the thing is absolutely unencourageable, we keep adjusting until you die. I say, oh, now one land of wow. Now one land of wow. Yeah. Who told you is the will of God? Are we not praying for long life? Why are we dying young? We are praying against poverty. Meanwhile, we are in fact, we are poverty capital of the whole world. We are praying against road accidents. Every day our road is crashing. Our cars are crashing on the road. So all the things we are praying for God to do for us here is keep happening, and you don't have sense that it's not God that will do it for you. I just want to join the politics, Bagotas card, the Malo Patia, Pati, me, Yusufan, no one naira can Nigeria, but I'll have working on that. And then may phone movement, yeah, movement, yeah, Buta Logi, free motor, you put taking a stadium, a show. Emoro ambulance, you Abuja go no gum, but he had that show. Now that show about VJ City Boy movement. You will not see any ambulance that will take you to hospital. No any doctor to attend to you. That is how. Even Golo moto here state no shuttle bus. Kana bombia utopo Briana. Those boys go 100 motors, more than 100 motors. Okay. 100 shuttle. You know how much they are putting in there? 100 pieces.
Mwa kana kwa half kam kucha 4.5 million. We 2 million. Maga mazila ku 500. Asim na ye boko we man kem me ne boy the city boy. Ah yeah, how about agonu? Mbia kwa bana habia go have 100 motos pieces. 100 pieces. So we are here. MS City boys look for. But no city boys so what oh yeah basuku. Akwa city ka ina eje. Bala malu no onye oye obuna city is village. Ayo obuna mesi village. Inwe village. Aworo oye na nworo village na boda. Inocha city. Inocha. As ndi ba is na no matter how high an eagle fly, the day he dies, his feather will touch the ground. Of course. Fekocha, akufekocha omegani. Andala. Yeah? Ogalanya ofonye. O kwa afu ko obu. Nukwa afu. Ogalanya ofonye ba afu. Collective responsibility, collective distribution of commonwealth, which is what these people are clamoring for. That is what we are asking people. Let's make Nigeria work for everybody. Stop going to religious house. They will not help you. They will even compound your problem. They will tell you your brother is the cause of your problem. Your mother is the cause of your problem. They will tell you it is your brother or your father or your this thing. They will just give you reasons. They will pray for you and tell you that this one will happen and this one will happen. Okay, I will tell receipt. I got you when you forget you can you get it but all yeah man. I will not that day. I just want to balance. Yes. So let us be guided. If I am a mother, if I am a derogam baby in Molo, you are malo. Bikono, the buy Tabu. Let us open our eyes. Let us follow the reality. Malo no more onye yellow gaka. Onye yellow gaka bongewa. First of all, you have to be educated. That is why P2B is clamoring. Education is the bedrock of every nation. If you are not educated, ndị ba anyị nwere ọlụ aka na ọ bụrụ iwu bụ na mmadụ ncha ya eje akwụkwọ ọ mmadụ ya alụ mekanik mmadụ ya alụ mota mmadụ ya pọmpụ gị taya mana ya nwe ife na-alụ nọzi na na-echelu na Chineke atụtụrụ gị ego o nwere onye ya atụtụrụ gị ego anywhere since iji wee jelu bankị since nne mụrụ gị tụta gị ego na bank ọ ka egwa gị na fada ezuzu repeat ọzọ nwa Chineke. But it's true. Ever since I started using, I've never picked 1 naira from bank. Man, often they say go no one in any use. Man, haman to perform. Man, they will never forget one. It were taught to tear. But so I made mistake. We tell go 10. I'm gonna actually send 10,000 or 100,000. We PL go 10. I was there 1 million more 10,000. I actually don't work. Block account to go. You just give where go. I say in that bank. Now say give me a bank. I say give me a branch. The branch also okay withdraw the money. I say a branch again at bug. Well, that is the system. If there is no good system in place, or guy, you are designed to fail already. 100%. So what are we saying? We need to help our people. We need to help our people. We need to tell our people the truth, because that is what they needed. The truth and nothing but the truth. So you open a mulanya. Akwa even you make narrow. Check your life from 2019 to 2023 till now. How far? Only few are making. In fact, all the people that are benefiting from this government, they are good. But how far you, all of you that are on this line, and most of us that are middle distance, or how far? Is your life better? At least then we're new government. And is your life worse than you met it before the government came? If it is, then you need to ask yourself the real question. What is the problem? Is it you? That time. A quarter. Also na Yamela Niji Pewe Chianya Zaro Yadeka Chineke Tirinti Nekbera Ikbere. And Chineke, there was someone else who was in a Chuku Balono, Megani, Puchitozo. Sinivoya Metelando. Nisia Goya Megani. It means that we are collectively responsible for our actions and inactions. Of course, also action, but the Nki men and Kine, you me in a mirror. Yes.
Each and all some fools will go out there and get voters card and vote idiots like them to be your leader. Tomorrow, now 2,000. you will go and buy fuel for 2,500 naira or 5,000 naira. You're not seeing a Chineke Mege. What do you Chineke Meloge? The one you're supposed to do, you have to do it yourself. God will not vote for you. WICK Obi Is A no more. What just kind of maybe here we say, could be why we say call them. Who be no more every day. Who can say about Gaffy and why you say about Gaffy? Every single Gaffy. You can buy when you Gaffy and when they get down here. You can never you. Yes, God has done it for you. Bernard, the Opala is a bomb mad. Oh, yeah, our strong member in the Lagos branch. Opala Bernard. Okay, I'm not. Is a bomb mad. As a big guy, Bali, but in Lagos. On all them no watching a shop here. Na Bakwambo from a Lagos branch in Aganil. Obrosa Igenti about na Togo. Joy no men and abuses of branch Isaiah. Barrister Bonis in the Abuja branch. I know na Lagos branch. Enugu branch in here. Enugu branch in here. Over in here. Bo. Takot in here. Bia ifro onye akwo diko ihe onye akpuru ko okpuru. Umunna e biachara Sunday. Onye opportunity ya wo dika bia join this movement and they make it watertight. No ka egwu with you liberate others and liberate yourself liberate your family, liberate fear this thing. When you make it butter Jesus ko nyele gaka uno follow nke na de brother please help me and my family ever since help reality hit again. I think he will be the one see me video send and get bolo. The concern again. So na no Ghana na go ebone na family. I would think he's the one writing Chima Leus. Oh hit again now. That talk was go more than 50 missed call. When I had so since I need deba body high in deba ko so ga kono na kogodum ya. Please help me. Magono jide gia. If now or this our brother Chima Leus now. O soro ga ekwu ma eze aka na ekwu no go dey ba reality a hit ya na asim biko munyeri aka maazị ejiko okolo igbago kwa obara ka igala gị our people. What if us are I have baron kete because our children is coming. Sure. It will their share way to all the next generation of Budanani. It is our responsibility to tell them that the reality is reality, metaphysical belongs to metaphysical. Yes. Ya noreba mua Chineke kelomu ke emu mmadu me nwa anu aru no kwa maazi eze akọ ka nne metu aka. Yes. Anu aru no bala befa. Yes. Chechive mma agwe oye eji we baari olu ka odum mmadụ ọ dị ka mmadụ na-adị. Obiri ya mmecha na-akụziri ya spiritual thing, ibu spirit. Kedu iji eme? O ifi need. Gwani ya ka oye eji we nna na ịlụtakwa n'ife akịta iwere ya when thousands of people n'ọlụ fana ediju afọ fana ebi ndụ ka mmadụ otu Chineke kwesị ka mmadụ ji wee bie ndụ. Ne moto anu everything ofi short on ya keta common mmiri gwo ne okwụsịrị ọrụ onye duru ọbara Jesus common mmiri ihe ni na arụ ọrụ si na atọ he doesn't need ọbara Jesus isebe itu na egwu play na ndị oji ụmụ Anambra steeti na nọzụkwu ya ogunu nwa ka na agwado okwu abiko ụmụaka Imo na Ebonyi na Abia ụmụ Enugu bayo na n'ọkụ ụmụ Delta kedu dị fu mugu ndị a na-eri anyị dime because ọkụ niile ka ọ na-enwe tie traffic ọtọwa kpamkpamkpam ifuru ya chekwanye ọkwụsị itinye side nke ọzọ atọwa ịnafe green na atọ nọ itinyekwe side na side atọwa solution onye sogo na zamani chọrọ ịbanye ebe a ofu waya ka ọtọ akịta injinia ihe niile akwụsị iron niile make just ofu fuse can stop all these big things. And what have been just Saturday night Steve everything. What have been that is system working. That is system working. Iti egwu na akpọ. Ya ka ba na agala. Egwu na akpọ. What option? Inu okwu mmadụ. Ina n'okwu mmadụ. Nna ajụ mpa mgbe mpere mpe kedu onye anwụnye n'ime akpati ya na ebe. Mgbe m na-akpọ redio. Ụmụ Anambra steeti na anọkwu ya. Unu anọzikwa.
unu aka na-asị isi ndị ọcha sara isi ya nke a biko. Lagos branch anyị dị na Agọ Palace dịkwa na Alaba. Phone number ndị Lagos branch Patrick to best. They come. Need their phone number. No, they come. They come. Ne keta nwena m 12 miss call. Keta. Go to president. Kamunya number ka imeche. Lagos branch, ne number Lagos branch. If you want to take a Lagos branch phone number. Phone number in the Lagos branch is 090 338 649 70. Yeah, Lagos branch phone number. Ma ọ bụ na ị chọrọ ijoin Lagos, kpọrọ ụmụ gị jewe na ụmụaka anyị niile. Ịkọrọ nwatakịrị mmụta na akọ split ọsị gị show me. Ụmụ nke jọkpara m aka m njọ. Enwe nke ọ na-ekwukwu okwu na-asị ya Abuja branch na phone number ị ga-enweta ndị Abuja branch. Na-agwa nwa m okwu spirit ọsị gị spirit. Ọ bụ spirit. Na number ị ga-eji nweta Abuja branch 080 22 04 45 78 if I did also. Yeah, number in Abuja branch 08022 044578. In Port Harcourt join Apota in Aba join Aba branch. Boromo Gebia, Kumaka I join a science. Melina Mata Abrumunai. On your channel, Mary, joy if only veggie made a second normal. Manafia Mary. MSN on your photography. I in HZ go global. Hnine or boy in a phone. Your master can end it. Abdalize. Mona. I am now boss. Okay, I am near to Salia 1 year. That miracle in nature, or the you. I'll go here, work at the mail your money. In a chamber, Chukumonso Yabana Melugia. I wish you good luck. Or the ma. And I go out with you. Yagazia, no more chineke. Dalon.